welcome back to my channel. Today we'll be dealing on the continuation of numbers. The first day we did numbers 1 to 20. So today we'll be dealing on numbers from 21 to 40. Let's just recite the English version of the numbers before we go to the language we are into. So the English is 21, 22, 23, 24, 25, 26, 27, 29, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40. And in Igbo language, it is iri abụọ na otu, iri abụọ na abụọ, iri abụọ na atọ, iri abụọ na anọ, iri abụọ na ise, iri abụọ na isii, iri abụọ na asaa, iri abụọ na asatọ, iri abụọ na itoolu, iri atọ na otu, iri atọ na abụọ, iri atọ na atọ, iri atọ na anọ, iri atọ na ise, iri atọ na isii, iri atọ na asaa, iri atọ na asatọ, iri atọ na itoolu. Let's do it once more. Abụọ na otu, iri abụọ na abụọ, iri abụọ na atọ, iri abụọ na anọ, iri abụọ na ise, iri abụọ na isii, iri abụọ na asaa, iri abụọ na asatọ, iri abụọ na itoolu, iri atọ na otu, iri atọ na abụọ, iri atọ na atọ, iri atọ na anọ, iri atọ na ise, iri atọ na itoolu, iri atọ na asaa, iri atọ na asatọ, iri atọ na itoolu, iri anọ. 21, iri abụọ na otu. 22, iri abụọ na abụọ, 23, iri abụọ na atọ, 24, iri abụọ na anọ, 25, iri abụọ na ise, 26, iri abụọ na isii, 27, iri abụọ na asaa, 28, iri abụọ na asatọ, 29, iri abụọ na itoolu, 30, iri atọ, 31, iri atọ na otu, 32, iri atọ na abụọ, 33, iri atọ na atọ, 34, iri atọ na anọ, 35, iri atọ na ise, 36, iri atọ na isii, 37, iri atọ na asaa, 38, iri atọ na asatọ, 39, iri atọ na itoolu, 40, iri anọ. So that is it in Igbo numbers from 21 to 40. Let's go one more time before we draw an end to this segment. Let's go. 21, iri abụọ na otu, 22, iri abụọ na abụọ, 23, iri abụọ na atọ, 24, iri abụọ na anọ, 25, iri abụọ na ise, 26, iri abụọ na isii, 27, iri abụọ na asaa, 28, iri abụọ na asatọ, 29, iri abụọ na itoolu, 30, iri atọ, 31, iri atọ na otu, 32, iri atọ na abụọ, 33, iri atọ na atọ, 34, iri atọ na anọ, 35, iri atọ na ise, 36, iri atọ na isii, 37, iri atọ na asaa, 38, iri atọ na asatọ, 39, iri atọ na itoolu, 40, iri anọ. Thanks for tuning to us once more. Please do well to click the like button and the share button. Feel free to teach your children our language. It's very sweet. So, thank you. I'm looking forward to see you again next time. Next time, we'll be treating on the continuation of numbers from 41 to 60. We'll take it gradually until we get to trillions. So, thank you for tuning in with us. Our channel name is Igbo. Both in YouTube, Facebook, Instagram, is the same thing, Igbo. Please do well to tune in with us and help us grow as we also help you learn. Thanks.